Ndị Igbo kwuru sị na ọ na-abụ nwata tụkarịa nna ya n'inu, agbawa ya ụgwọ nna ya ji, na ikwu amarọ na ibe ezi ya. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Ọ na-abụ nne anya ka ndị Igbo si eme emume agbamnkwụ nwaanyị na ọtụtụ ihe dị iche iche m fụrụ ha na-ewebatasị ya bụ ihe, wee na-ajụ ọnwa Mgbeke jụrụ amaghị akpụ ka ọ na-agụba jụrụ adịghị nkọ. Iji wee kowe okwu a, n'oge gara aga ka m kọwara ihe gbasara ịgbasi mmanya n'ala Igbo. Tata wee na-afụzi na ọ na-abụ ije agbamnkwụ nwaanyị, ịfụzi nke emechara cake wee dosa ebe ahụ. Nke kacha ewute mbụ na efeta akpọ nwata nwaanyị mee cake ka ọ bịa kọwaa cake o mere, wee na-ajụ ndị Igbo na ihe gbasara emume cake adị na agbamnkwụ nwaanyị n'ala Igbo. O doro anyị anya sị na ịgba nkwụ nwaanyị bụ ihe ndị Igbo dobere ma taburugbuo, na ihe gbasara cake bụ ihe a na-eme na white wedding na church wedding, mana ka esi wee bubatazi ya na omenala na ọdịnala Igbo, ka ọ ka eji wee mee gịnị, wee dara ego, ka a na-eji ihe were eme gịnị, e-chase crowd. Nyanwa ka nsị ka m jụọ m ndị Igbo, eziokwu na ịbata na ọdịnala Igbo na ịbịa na ris ụmụnna, ụmụada na ndị inyom, ọ na onweghị ihe dịka cake na their ris, wee na-ajụ ka ebe esi wee webata ya bụ ihe. Mana ọ na-abụ agbanye mmanya nye nwaanyị ka ọ gaa mee gịnị, ka ọ gaa bunye di ya, di ya agbasie ya n'ala. Onye ka m na-ekwu na okenye ama nọdụ n'ụlọ ma ewu amụọ n'ọgbịrị. Mana ajụjụ m chọrọ ịjụ gị dịka onye na-egere m ntị, obodo unu na ris unu na-enye ndị ọgọ, o nwere ihe dịka ebe edere na a ga-awa cake maọbụ na a ga-eme cake bute na traditional marriage? Perhaps kedu ihe cake na simplify na traditional marriage? Ọ ga-ebe nnonu maka asị uche onye adịghị ya njọ. Cheta na m kwuru sị na ikwu amarọ na ibe ezi ya. Ụmụnne m ndị Igbo, aka mbụ onye nke gị bụ Maazị UC. Ndewonu.